Kọmishọna Anambra steeti na-akwụ maka ezi ọnọdụ ahụike Dr. Afamobirike akpọkọrọ ndị nwere ọrịa HIV na AIDS yana ụkwara nta bụ tuberculosis n'ime Anambra steeti ka agba mbọ debanye aha n'usoro ego ndokwụba nke nleta ahụike ọdịnihu akpọrọ Health Insurance Scheme nke steeti a. Nke a bụ iji nyere ha aka rite erere ma belata ọnwụ ndị na-arịa ụdị ọrịa na steeti a. Dr. Obidike kpọrọ okwu a n'ọka mgbe ọ na-agwa onye nta aka bụ Gabriel Alokwe okwu. Dọkịnta Obidike toro ya bụ Managing Director nke ASHIA maka ịkpọbata enyemaka ahụ sitere na mba ụwa nke na-enyere aka na ngalaba HIV nakwa ụkwara nta bụ nke ga-abatakwa na steeti a. N'akụ nke ya, onye Managing Director ya bụ ASHIA Dọkịnta Simeon Onyemaechi kwuru na nzukọ ahụ nyere ha ohere iji kparịta ụka ha na ndị na-ahụ maka ya bụ nkwado, wee kwuo na nkwado ahụ ga-enyere mmadụ karịrị nde 9 aka ma nọrụkwe site n'afọ a wee ruo n'afọ na-abịa abịa. Ndị sonyere na ya bụ mmemme ndị gụnyere Oriakụ Ifeunachukwu nakwa onye nke na-ahụ maka ya bụ ụkwara nta na steeti a, Nwa Amaka Chijioke Chukwu, kpọrọ okwu maka ndị ga-eleba anya na ya iji hụ na emere ya nke ọma.